And I check about Zuna Volt 104.3 FM Nasuno Dalo. Yes, so yes, Egwa Hobuni and if you enjoy you down to start your day. Yotago can a lot of events is happening today. A lot of events they made today. Nenugu so about no in a chime travel in a the event too in a chin or big just matter that the festive season is around the corner. And all the unavoidable so yeah, with your period you make sure afia open is from now till the second week of December otilo on your own. So but afia gini ije afia ka make sure na igba ya na nko wani ne mara fi na maybe na eme notice me ka nkwe gị n'ọkụ ka isoro n'ife a na-alụ ka mgbodo gị touch ka a na-afụ gị anya ka aka nchawa gị na-achawapụ. All the very, very important. I'm teaching as live no deni no I'm live na IJE AFIA, of course. And I'm live ni IJE AFIA on our YouTube page or channel, and I'm live on air na Volt 104.3 FM. So everybody tried is we join yamo. Make sure na ime gini ni sonye ni ife na-ekwu n'ụbọchị nke taa. And I'm live na YouTube na Volt Odenigbo. And I'm live Volt Odenigbo. So you key in join ya. And also and I'm live na Volt FM na radio gi. So company na go for real time. So IJE AFIA chete na ebe a whereby na eme ka ndị mmadụ mara ife ndị mmadụ na eme. That means business gi na eme ka other people no mara ife na eme. Ndị no on the move mara ife na eme, so that when we na elefa need they can come to you. E were number gi just ajuta gi ese. Onye ahụ necessarily need bịawa na your shop. Onye a need ribia na your shop. If onye need reconfirm, okay, nwere ife okay, so I can actually come. I brought a fruitful journey. Oh yeah, BJ like this na is something name but no. So the essence beginning, can you see first hand here? What the idea if onye ahụ na-eme? Obu no feature which number na everything there about something everybody supposedly need. Ikpo onye ahụ na phone, jwe say, je window shopping. Then you can actually shop because Christmas can actually buy. So the first person Jumakia will be our Lina's Baby Sword. Lina's Baby Sword on Instagram as Lina's Baby Sword. Alright, so on everything baby wears, baby gears, baby socks, school bag, pants, shoes, feeding essentials, and hospital requirements. If I need and much more for your kids. Much more for your kids. So we need each okafago. You need each okafanwe. Jenna Kelina's Baby Sword today. Onwe ya. Boy na 0706 795 4989. 0706 795 4989. Ka Jenna nke ọma na-eme anya na-esi isi ọma. Ọma na-eme anya na-esi isi ọma. Kedu ife ị ga na ọ bụ na ijere na nke ọma ka ị nwee ike sie isi ọma. No boss your man ka. Then we go to the lines, don't worry. Enwe obere for igwe man am na nje ebe na my make here obaruru. Alright, so my perfumes they everything perfumes from body sprays to roll-on to body mist to designers to Arabic. If open each or you go basal isi whether not for your body, for your armpits or for your clothes. Onwe then on the located in Enugu. So boy today more WhatsApp one at 0815 319 6119 0815 319 6119. Then I will Wine Press Trading Services Limited onye nke Academma na solar. Academma na again na solar one import, one sell, one install, one repair. The last time on the akpo seminar jikwa Lagos so na ngwa afia nata. Ifo na afia na aga. So amara m ife bụ ụjọ gị kita anụ notice na anyị na-enwezi obere small light problem. Kedu onye ọzọ notice na ọkụ adị adịzi? Kedu onye ọzọ notice ya maka na notice ya na ọkụ adị adịzi? Ewike na-alala ụla iteta ụlọ ọkụ adịrọ heat achọ igbu m na kita period heat ya ọ dị too much. So je na nke solar, je na nke wine press solar Wine Press Trading Services Limited. Onele everything solar. Onele everything solar. Each anything wasalu solar. All Wine Press Trading Services. So ijeba, you go your solar fan, go your solar panels, go your solar batteries, go your solar anything CCTV.
ife ọbụla ị chọrọ na solar onwe ya na charge controllers, onwe ya na floodlight, onwe ya na street light. So ihe ọbụla ị chọrọ igo gbasara solar on ya. And especially kita anụ a, ọ dị very very important because festive period na ha abịa. Man nọkọta asị na ihe mebi na fridge jee go solar. Ọ bụgodu sọsọ 2 panels, you go connect your TV na socket ga clease ụmụaka afọ ebe a na-charge phone. Ọ bụrụ mgbe niile eburu phone na-acha na village. Ndị na-asụ jen, ndị na-acharge phone ewee welu gị wee mee gịnị, welu family gị wee mee business. Ọ dịkwa mma shafa ga-eli ndị nke mba ha ga-elikwu nke ha. So alright, so ihe ọ bụla ị chọrọ ịgo maka solar lights, solar floodlights, solar street lights, solar controller, charge controllers, solar batteries, solar panels, solar inverters, jee na nke Wine Press Services Limited onwe ya. Shop ya bụ na New Power Plaza Shop 13, New Power Plaza Shop 13 by Ogui Police Station. More headquarters ya dị na Lagos 58 Gospel Plaza Alaba International Market ebe a ka ọ nọ. So ife ọbụla ị chọrọ gbasara solar, ife ọbụla ị chọrọ gbasara ịdị very comfortable, gị na ndị NEPA ama na-ayacha dị, gị na ndị EEDC, gị na ndị LDC, ihe ọ na-akpọkọ ha n'obodo ọbụla ị nọ, gị na ha ama na-ayacha atọ. Ihe ma bụ ewele ọkụ, your solar switch ozugbo automatically kwesịrị connect otu ọ ga-abụ ewe ọkụ o switch automatically. Or charge your things just when the sun is up. Solar Wine Press Services no gini, no up with the sun. Just the only thing you need to make sure na anwụ metu ya chikina. Gị na ndị mmadụ anyị nwere ozi akụkọ ewetara ọkụ gbasara ọgụ. Onwe ya mụ na ya na-ekwu same that na for years, for no inverter ka ọ na-use for years. Na ọmadị mgbe ọmụkwa na a na-enwe but na ọgbara skuzi na-ewe dị ọkụ ka na ọ dị ewe ọkụ. Because why? Ọ power go house ya with panels, power house ya with inverters. Ọ bụrụ ọsọsọ ofu onye, plenty persons ndị ọcha na-emekwu dị ije na obodo ndị ọcha ị na ya na selling, ha ga-afụ panels ebe ahụ because they know better. Onwekwe mgbe bụ once in a while enwe blackout n'obodo ebe ọ na-adị once in a while, but ọ mgbe ahụ ka gịnị mere that sellers ga first anyị enwe bụ ndị Nigeria ịma na 24 hours of every day enwe 5 hours adị enwe ọkụ. So ka happy ịbịa nwewe akụkọ with ndị ihe na. So ọ bụ na ị chọọ ije na nke Wine Press Trading Services Limited shop ya dị na New Power Plaza by 13 Ogui Police Station, shop 13 by Ogui Police Station. Or ọ bụ na ị chọọ ya na Lagos shop ya dị na 58 Gospel Plaza Alaba International Market. Ma ịkpọọ ya na 0806-028-1947 0806-028-1947. Ma ịkpọọ ya na 0916-630-1384 0916-630-1384. Aga na ebe ọbụla nna anacheta azụ, na chetakwala azụ ka m gwakwa gị ndị njem maka ha wee bịa because ebe a ọlụ mbụ hype make sure that these people rule your gịnị your domot because na ebe a wee ebe ọ bụ ejebe gịnị okwu agwụ onwerozi ebe a na-ejezi na bụrụ ebe a last bus stop. Ịchọ originality, ịchọ ife dị tangible, ịchọ ife dị ihe nwe value in terms of otu ego ị ga-etinye ya aha. Ije na this place is Lina's Baby's World, Oma Perfumes, Wine Press Trading Services Limited. Ebe a ka ọ ga-abịa ije inwete value for your money. And my advice gị put your money where your mouth is so that mgbe oye say it mouth ifo meanable tinye gị ebe ọ ga-abụ o set inwe ese. Ọ bụrụ nke ya wee mee sị gị taa kpuchie ọnụ ma nke ya wee mee izele sef iman show dị onwe gị ọfọsụka na asị gị taa kpuchie ọnụ. Enwere lot of na-eje eme business, shady business. Ijego ịmakwana ihe anụ a o mekwago obi na abụ ma still ijegori ya ịma njekwa na chi ebe a because obi gị gwa gị na ihe a dọrọ mma but still ijekwa ejegori ya. So it's very important to invest your money where your mouth is. Whatever ebe ịma na ihe etinye nwa ọnụ if something I know your cry, I know your say, I know ife ọbụla ị nwere ike ikwu jebe ebe ahụ bụ the best place. And ọ bụla ị chọọ enweta your perfumes, ọ bụla ị chọọ enweta your baby wears, ọ bụla ị chọọ enweta your solar anything,
Jebe na these three companies simple again now. I can ebe ọbụla nna na-echeta cheta na ịnọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ ị na-ege Ije Afia. Ije Afia na-abịakwa na-abịa to you every morning, Saturday morning. Ọkụkwa na alụ 9 otu ọka ị ga-eso nọgide till 11. So na asị unu daalụ ndeje. She says she want murder. She says she won't do that thing, girl. She says she want murder. She says she won't do that thing, girl. She says she want murder. She says she won't do that thing, girl. Up and up on water. She says she won't do that thing, yeah. About my mother. Fire for me. Never, see no. She says she will do that thing, girl. Bam bam bam. Down gang. No fun. The last one. How many tickets did Melchizedek win? Eh? Melchizedek, how many tickets did he win? 1. How many remain? Still reach like 1, 2, 3. Okay. Reach 6 or so. She said she won't bother. She said she won't do that thing, yeah. She said she won't bother. She said she won't do that thing, girl. She said she won't bother. She said she wanna do. She said she won't bother. She said she won't do that thing, girl. She said she won't bother. She said she won't do that thing, girl. Yeah. Oh. Yeah. Oh. Can I pull up, say, pull up, say, like I do you, like I love you, baby, pull up, eh, pull up, say. She says, it's very much, wait till you do me, I no fit forget. But are wicked, some men are wicked, yeah. Only when money day, but they don't take money now, but I go get someday. If you let me, hey, I no go fit postpone my love.
When you dey hype, I dey. When hustle no dey, I dey. I dey for you, I dey. Make me no matter way. If you leave me, I go mobile. I'm Mr. Romantic, yeah. When you dey hum, when I'm I dey for you, I dey. Baby, no matter way. If you leave me, I go run mad. Call me Mr. Romantic, yeah. For you, I did it. Yeah. Oh, you, yeah. For you, I did it. Baby, make I explain, yeah, baby. I know him, that you I don't like that bone. But I did wait, make you hammer. Please forgive me. I know me I swear, oh baby, forgive me. Please forgive me. We hustle all day, I day. I day for you, I day. Baby, no bad way. If you leave me, I go run mad. Call me Mr. Romantic, yeah. When I day. When hustle no day, I day. I day for you, I day. Baby, no matter way. If you leave me, I go run mad. Call me Mr. Romantic, yeah. For you, I did it. I did it for you. For you, yeah. For you, I did it. For you, I did it for you. Baby, say me, I don't love you, I want to. Boomba, stay here. Makanasi. Charlie Makanaki. Pam, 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 pam. One boy. See there. Young baby. Something they pin me and I can't deny. You say, ha. Something they pin me and I can't. You say, ha. Nominating my number one candidate. This love is they carry heavy weight. Don't keep me waiting. Yes, you will be nominating my number one candidate. This love is they carry heavy weight. Don't keep me waiting, but I no go tire. Loving you be my desire. You dey hide me like fire. Oh, don't keep me waiting. Yeah, no go tire. Loving you be my desire. You dey hide me like fire. Oh, don't keep me waiting. Oh, boy, don't keep me waiting. Malukan na jiman na benana wena wo. Managana no bena wo. Hey. Malukan na jiman na benana wena wo. Well, let's be with a team and I've had it out before. So just be sure. Oh, yeah. But I know what you like. You don't make it easier. This heart of mine gonna need your signature. My number one candidate. This love it they carry heavy weight. Don't keep me waiting. Yes, you have been nominating my number one candidate. This love it they carry heavy weight. Ew, loving you be my desire. It dey hide me like fire. Oh,
Yeah, no go tire. Loving you be my desire. You dey hide me like fire. Whoa, don't keep me waiting. Oh boy, don't keep me waiting. Madukan na jiwan na bena na wena wo. Zakatan zakatan na mana wana wana wena wo. Malukan na jiwan na bena na wena wo. Ah. So guys, I have kata. Nominate my number one candidate. This love they carry heavy weight. Don't keep me waiting. Yes, you have been nominated. My number one candidate. This love they carry heavy weight. Don't keep me waiting. Girl, I no go tire. Loving you be my desire. You dey hide me like panya. I no go tire. Loving you be my desire. Don't keep me waiting. Where you wait? Look at the man when I walk. Vanna away. Ah na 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 na. When I want another banana banana. Banana wow.
I'm a pioneer gonna follow you, they go. I'm a pioneer gonna carry you, they go. Iskaba. People are coming. Yeah, somebody want an Odio's show. Huh? Odio's show. How can ticket not finish? I'll be carrying and go out. Queen. Yeah, I don't know how to take away. We don't down our knees. Ebe ama neti na neti ebu mo.
And I checked mazụ na Volt 104.3 FM n'Ije Afia n'ụbọchị nke taa with Aunty Chinazọ. Otu aka isi eme a anyị kwuo okwu anyị kpachala egwu anyị kwuo okwu anyị akpachala egwu o wee na-adaba ịghọtago otu aka o kwesịrị ịdị maka na taa bụ Saturday. A lot of you na-aga through domestic clean up. Ụfọdụ n'ime unu bụ ndị jegoro afịa bata chọọ isi nri, ụfọdụ bụ ndị ka na-akwado ije afịa. Ndị nke na-eje afịa by this time ekelekwa m unu well done sars, well done maz. Ndị na-like ije afịa n'anwụ well done everything but na sniff talunu monkambe. Because don't mind me. Jaffi and Bob and all the conducive for you. And your type and I very early, 8 o'clock. I am up to 9:30 or 10, depending on the quantity. If of I nego, then or I general weather. Makana like this. I had like skin pain. I had like skin pain at all. So they just make what works for you. But the most important thing. So nasino dalo ndeje. And I chetego mazo. Can you remind the poon ndinji makia webia? Can remind the poon ndibo no fan wa bife melu today or this successful. Din melu today or brife I folanya. You want to go? Ndishaka Lina's Baby's Home, Oma Perfumes, Wine Press Trading Services Limited. Ndị a bụ ndị anyị ji maka ha wee bịa n'ụbọchị nke taa. So the first person m ga-eje fụ anya now bụ Wine Press Services Trading Services Limited. Cheta na Wine Press na-eme ife ọbụla gbasalụ solar. Ife ọbụla gbasalụ solar, from inverters to panels to floodlights to street lights to inverters to charge controllers to CCTV cameras to fans. Everything gbasalụ solar. When you think solar, think of Wine Press Trading Services Limited. So only now but foreign when Jenna shop your foreign products, straight up foreign products. Obron konga bi Jenna za ko kanata bam. Before you marry ofu shock or ofu maybe you use 2 weeks and all your guarantee go. Oh ya gwakwa gi so ne kwa how long oh ya no onwe ko so less than buchie tell me azo. So if I not like beginning ndị ekwu eme otu o suwe dị fa n'ọnụ otu aka o si ndị na-show workings ndị na-imago na accompany their words with action. Onya kan amuna fa na-emekọ ife amara maka go but no na ije afia na Volt otu aka isi eme anyị na-echeki quality over quantity. Inwe ike ịchọ ishi na be gị mebe quality maybe quantity rather. But when it comes to spending your money on a feature called the durable and lasting, make sure that needs to what are you the cheap even in Freetown? Nothing is free. I had it with the free self. Nothing is cheap even in Freetown. Freetown you consider that free. It can never be. A man did it cheap or do possible. So you have to make sure that near ibu your quality needs over quantity. I don't ya meroja abi try go something like this. So come on, I prefer it to go mwete longevity. Career nanti lego mwete every day 1 week one wahala. It's na nka abanye na ozo. No. So what ego jena ke these people kungote akwa whether na ebo mother-in-law, ebo father-in-law, ebo sister-in-law, ebo brother-in-law, ebo anything no expect nwa, ebo anybody no expect nwa, ebo anybody one year nwoke chọrọ ịmụ nwa ma na amụ nwa jena ke Lina's Baby's World no na New Heaven shop EC16 New Heaven Market. Abo na ịchọ wee bio kpọọ ya na 0706 795 4989. Abo na ịchọ window shopping jena shop ya. Ọbụ na ịchọ wee biu jee na shop ya. Ọbụ na ịchọrọ ije na shop ya na ịchọ ije anya gị fụ ihe ọ na-ele jee na Instagram page ya dị na Lina's Baby's World. Page ya bụ Lina's Baby's World na IG Instagram LINAZ. Ijekwa na ele ebe ahụ inweta ya fifi na-ego kpọọ ya na phone. Onwe ka o si eme anything pull any stunt make am malụ. Ịghọtago ife dịka na ịkwọrọ ya ụgwọ onyero gị ekwu ọgwụ edile ya make sure na ime ka mmalụ but ndị a bụ ndị mmadụ go reliable trusted. So jena nkefa ka igoro anything gbasara anything gbasara baby wears, baby gears, hospital requirements, baby's essentials, feeding essentials, socks nwa go otu ọbụla ịchọ isi wee che ya ma school socks ma house socks ma pants ma school bag otu ọbụla ife ọbụla ịchọ gbasara nwatakịrị whether na ikwu ya n'aka ibu ya n'afọ ị ka na-eche ịmụ ya ịdọkpụ ya n'aka nke ọbụla ịkwụ ya n'azụ
ọ na-ele everything for your child, ọ na-ele everything for your baby, ọ na-ele everything for that nwatakịrị nọ na be gị ka na-akpọ baby. Now ka anyị je na nke Ọma Perfumes, cheta na taa bụ Saturday. So ife ọ bụla ị na-eme, cheta na ọwa mgbe one way or the other you must come out. And ihe a festive period, so ọ bụ na ị chọrọ nnọọ inweta isi ọma, ọ bụ na ị chọrọ ka recommend ele gị, ọ bụ na ị chọrọ ịtụfu ka inwe new perfume, ọ bụ na ị chọrọ layering, ị chọrọ mixing, jee na nke Ọma Perfumes. Ọma Perfumes nọ n'Enugu. Ọ na-ele everything from body spray, roll-on, body mist, designers, Arabic perfumes. Okay, anything na ịchọkwa webiul oge email gị ya, kpọọ ya na 0815 319 6119 0815 319 6119. So ife ọbụla ị chọrọ ime gbasara perfume isi ọma, ọ bụrụ iro na-esigbu ndị mmadụ, ị kwesịrị na-abata your smell a na-eme gị announce even before your shoes, even before your clothes. Ịgafe a na-asị kedu onye gbara izuzu, ịmagon smell nice. Smelling nice is good business too. But just looking good comprises of his smell nice. So you want any choice except na ịchọ ka anyị kpụrụ gị n'ọnụ. Anyị akpụrụ gị n'ọnụ. Ịma na Nigerians nwere ife ọzọ anyị pasta na-abụrụ gịnị, ị na-agwa unu ka o si afịatụ na ndụ onye ọbụla. Anyị mara eme other people's business our business in Nigeria. So ịchọ ka anyị mee gị our business, but ọ bụ na ị chọrọ and ịchọ ka anyị nye gị even if to make you our business for good reasons, anyị nọ di ya kwa. So jee na nke Ọma Perfumes today ka ị goru perfume gị. Now ka anyị jee na nke Wine Press Trading Services Limited. Wine Press na-eme import, ọ na-ele, ọ na-eme install, ọ na-repair kwa. Now ọ bụ na ị chọrọ anything solar, ranging from solar panels, inverters, charge controllers, batteries, solar CCTV cameras, solar fans, solar street lights, solar floodlights, jee na nke onye na nke Wine Press Trading Services Limited. Ijekwa na ala na nke like this, ime gịnị, si a nekwa ife ịchọ. Heat dịkwa kịta and ọ na-ewezi ya na-ewegoro ọkụ kịta dị ya. O nwere a lot of people na-ege m ntị na Anambra dị enwe ụdị ọkụ ihe Enugu na-enwe ọkụ, but still ndị Enugu na-complain, so you can imagine. So you need that gịnị, you need that solar fan. Mgbe ọkụ adịrọ, abụgo na-ewetara ya for 2 days, anwụ, the sun will always come out. All the impossible na sun ama mpụta. So ije na nke ya, igoro all the things you need. O nwere nke eji apower ọkụ TV, o nwere solar, ọ dị ka radio, ọ dị very portable. Ịchọ itunye n'ime box gị na-eme travel, just ihe need o. Ịchọ use TV na village, ime gịnị, ibupụta ya n'ilo, gbaa ya n'anwụ, ịgbacha ya na jee were ya power your TV, chargeara onwe gị phone gị. Ọ nọ there, ọ nọ n'ọdị knock at power bank. So why not? Why don't you just key in? So n'ife a na-eme this Christmas, ọ bụrụ mgbe this period ndị your cousins na nephews onye ọ na-agbagharị na-aje ebe a etinye phone n'ọkụ, onye na-apụ ọchịrị charger n'akpa. So meelụ ha gịnị ife ọma today. Jee na office ha dị na New Power Plaza, shop 13 by Ogui Police Station. New Power Plaza, shop 13 by Ogui Police Station. But in Lagos, nature of these services na Lagos, of course, Jena 58 Gospel Plaza, Alaba International Market. Ọbụkwa na ịchọ ịkpa akpọ na phone, Jena 0806 028 1947. 0806 028 1947. But one at 0916 630 1384. 0916 630 1384. Ịkpọkwa n'alia ma you send a WhatsApp message na ihe ịchọ. Of course, ọ ga-abịa to your rescue because I need the rescuing in this country, especially from blackout. When I want to cut like this enough for complete 8 hours, mother I have work, which kind. Meanwhile, somebody no somewhere na asị na anyị nwa na-enye Ghana ọkụ ka nnukwa nọ Nigeria na-enye Ghana ọkụ na onto say gịnị me. Anyway, ịnụgo ihe nji maka ya wee bịa. Ana m anachetakwa azụ, ana m anacheta because ihe na-eme ebe a make sure na put to these products na your face, na your domot, na everywhere ị ya anụgide until ijeje patronize because all the very important, all the oke mkpa. Sagara ebe ọbụla nna nacheta azụ, cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntichi n'azụ, anyị na-eme gịnị, buying and selling. Maka na taa bụ Saturday, anyị na-agba ọsọ afịa, anyị na-emeki sure n'ụwa niile ma ife ị na-eme, ebe ị na-eme ya na otu isi eme ya, kedu ebe ịmakpu, kedu ebe ị nọ.
ga-agba gị touch mmekwa gị n'ọkụ isoro n'ife a na-alụ. M ga-eme gị sure na enwere light at the end of the tunnel because na deserve ya need ya o kwesịrị ịbụ. So nna asị gị daalụ, aga na ebe ọ bụla nna anachite azụ. You need to tell them that if you want us to promote your program today. I tell them.
ọ bụ na ọ bụrụ maka Olisa nọ n'eluigwe ndị ilo kara ifefusiga anyị ka afịfịa. I'm telling you. Ndị anụwa hey fadị ejikwa anya afọ onye malụ mma ụfọdụkwa na ịmalụ mma wee bịa na progress tike na onwe gị aka n'obi si I am doing well, ị na-eme ọfụma si onwe gị na m na-eme ọfụma ọ dịrị izi ị ga-echest nwunye nwere ife dị dị ọ just normal thing. Alright, and I know that the last wrap of the show. And ebe ka m ga-asị gị ihe ọbụla ị na-eme jisi ike na-agbasi mbọ ike ọ dịrị izi o nwere ebe ọ dị izi onye si gị ọ dị izi wallahi tallahi onye a na-atọrọ gị asị o nwere ebe ọ dị izi cha but ihe ga-eme anya ya dị iche from ndị ọzọ bụ anaghị atụ ụjọ obstacles anaghị atụ ụjọ hard work o nwere ndị bụ na fa dị lazy just for the fact na ha ga na-agba mbọ everyday wee problem to them. So but ife ga-eme gị dị iche from those people, you make sure that ihe kwesịrị ime na ị na-eme ya na-show up on time, the consistent with ife ọbụla ị na-eme, tinye uchu n'ọrụ gị, hapụzie ihe ndị ọzọ hapụzie ndị ọzọ, ọ ga-fall in place because ihe niile bụ gịnị nwayọọ kada nwayọọ ka eji eme ya. And ebe a na-asịkwa gị ịmala asụ sụọ n'ikwe asị gị jide ka iji mmadụ na ị na-eme ọfụma asịkwana gị jide ka iji just mara na ihe ọbụla ị na-eme ọfụma echangekwana anything from ife ọbụla ị na-eme self na try add ezigbo ihe to it mana echangekwana anything ga-eme your role or your parole eme gịnị a spoil ya and ejikwana your blues wee na-emebiri other people's their reggae ịnwa anwa mee ya anyị nweta gị. Alright, so na chetako maazị ebe ọbụla ị nọ na-ege m ntị Orie Eke New Artisan, Old Artisan, New Market, Ogbete, Holy Ghost, Afia 9, Eko Chanja, Onitsha Main Market, ebe ọbụla ị nọ, Afia ọbụla ị nọ na now na-ege m ntị ebe ọbụla ị nọ nọ na big go ị nọ n'ọfịs go ị nọ onwe ndị na ha like extra work so ụfọdụ nọ n'ọfịs na-ege m ntị ndị nọkwa n'ụlọ nna si unu daalụ ndị nọ na shops daalụ na ndị nọ n'afịa ndị nọ na street na-ekene unu na-asị unu daalụ na ọ dịrị izi ihe ama akarịdị possible without you people so na-asị unu daalụ. But then again ma sịkwa gị ife ọbụla ị na-eme make sure na itinyelu your mouth or your money where your mouth is. So weti ya n'ije afịa ka anyị gwa unu ka anyị si eme ya na agwa m nsị ka ọ bụla ị dị interested ije afịa itinye afịa gị ebe a ka ntị Chinazụ were ọnụ ya kpọfụtasịa ihe niile ị na-eme ife niile ị na-eme detail by detail weti ya na 0706048583 0706048583 send the message someone interested n'ije afịa and of course leave the rest for me maka na ekele ọrụ eke just obere ego obere ego like this now make ụwa mara ife na-ele ebe na-ele na otu isi ele and then another thing dị n'ife a bụ gịnị imeki sure na ifolo procedures o nwere usoro esi eme ife anyị na-eme ihe ebe a n'usoro ka onwe ike wee gaa ọfụma. So ka anyị na ke Wine Press Trading Services Limited ka ife Wine Press na-eme Wine Press na bụ aka na-eme solar. When you think solar, think Wine Press. So Wine Press bụ aka ga-enyere gị aka make sure na wire your house e man dependent on any light na-abịa from Nigeria because I know that these people can disappoint us at any time. Imagine in your workstation on live interview or in a meeting online gịnị eme ewele ọkụ ife niile na-anyụrụ you can't na you were talking in the next 5 minutes or 10 minutes laptop ga-anyụ you can't ekwu CPU anyụkọrụkwuo why now mba now ihe a bụ ife need solar jee na nke Wine Press ka ọ gwa gị ihe ị kwesịrị ime ọ bụ na inverter ka ị chọọ itinye ọ bụ na panel ka ị chọọ itinye ọ bụ na charge control nke ọ bụla ị chọọ ọnọdụ just kpọọ ya na fụna chekiri money value for value ife anyị na-eme ọra for ọra anyị gị your services kwụ anyị ụgwọ and o nwere onye na-eche iti ibi eche na na-eche iti gị kama ikwunye ego ọ bụ na ọmụbụ gị nkwunye ego ọ bụ na ikwunyebere ego since m kwuo maka Wine Press a kike ifo ike ịkwụchago ụgwọ gị by now yatago so kpọọ ya today na 08060281947 08060281947 or ikpọọ ya na 0916-630-1384 0916-630-1384 mara na ọ na-eme everything solar ọ na-eme everything inverter, charge controllers, panels, batteries, solar CCTV cameras, solar fans, solar street lights, solar floodlights. So anything nature, you make or malo.
ije na nke na Power Plaza. Ọ bụ na ịchọ iji anya gị gbara onwe gị Christmas, je na Power Plaza, New Power Plaza dị na Ogui Road by Police Station, by Ogui Police Station. Ije ebe a shop 13, of course. Ijile anya gị fifa na-ele. Then again, ọ bụ na ịchọ ka ebutere gị agwa afia from Lagos, or na ịchọ ka ebujere gị somewhere in Lagos. Ha nwekwa shop na Lagos too, na 58 Gospel Plaza, Alaba International Market. 58 Gospel Plaza, Alaba International Market. Ebe a ka ọ nọ na Lagos. Na ka ije na ke Lina's Baby Sword. Lina's Baby Sword na-ele ife niile gbasara baby wears, baby gears, socks, school bags, pants, shoes, feeding essentials, hospital requirement. Nya bụ ife ndị a niile doctors gị wetegasịa, ọ na-elechasịa ma detolo, antiseptic. Ka ha fe kpọ company afa emebia mmekwu ọgwụ ma enwero. Alright, so about from antiseptic to razor to scissors to hand gloves to whatever have you, n'ime list ahụ. Lina's Baby Sword got you covered. Upon each iji anya gị gba Christmas ihe ọ na-eme, je na IG word na Lina's Baby Sword, Linaz, Lina's Baby Sword na Instagram. Ma ije na shop ya na shop EC16 New Heaven Market. 16 shop EC16 New Heaven Market. Shop EC16 New Heaven Market. Aba ka ọ nọ. Ọ ikpọ ya na 0706 795 4989. 0706 795 4989. Jena nke kigoro anything baby wears. Anything doctors gi wete o. Anything nwa gi need from overall to set to pants to slippers to knicker, anything. Jena nke Lina's Baby Sword. Ma jena nke mama perfumes. For your perfumes, isi o matable Saturday and woman major Saturdays at Bariamo. I don't joke with my Saturdays. Go. So and on Saturdays anyway, a lot of events like today. Food and fashion festival na got on today. So you need to register this event without smelling good. Open your ticket. Bomb Kitana 0706 048 585. I'm giving out free tickets today and no questions. Time adero. So open your free ticket and you can make me to the studio. Event are for today and tomorrow. Open you make me to the studio today. Bomb on 0706 048 5853. 0706 048 5853. All right, so this Southeast Food and Fashion Festival, but everything food, everything culture, everything Igbo, mani, makwa, motu asusu. Onwekwa onye sigi so English ita. Onye so English with your proud chest, with your chest, full chest, so onye ahụ Igbo. Onye gbasara gị na onye a English tata. All right, so the date will 15th and 16th November, which is today and tomorrow. Time 10 a.m. So Obidogo as we speak from here, kita mkochapu jewe go do Akbara Square because all the very important. Na dia prenu mother na chose yasa. Eyotago. So kaijina ke oma perfumes na nenugu nele everything perfume of course. Agwa mundu ishi oma the very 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 important. So boy na 0815 319 6119. 0815 319 6119. Obu need interested Nije Okpara Square for this food and fashion festival. Making sure maybe in a studio be collect their ticket. Then again, Obu near each other any of these products. Lina's products from Lina's Baby Sword. Everything baby. Boy na 0706 795 4989. My Jenna shop EC16 New Heaven Market. Now, kaija na ke oma perfumes no kwane go nele body sprays, body roll-on, body mist, designers, Arabic perfume. Boy na 0815 319 6119. Wine Press Trading Services Limited name anything solar. So when you want to think about solar, think of Wine Press Trading Services Limited. On a New Power Plaza, shop 13 by Ogui Police Station. New Power Plaza, shop 13 by Ogui Police Station. Moi Jena Lagos branch here. Boo 58 Gospel Plaza, Alaba International Market. My boy na 0806 028 1947. 0806 028 1947 or 0916 630 13
84. Eba kanga soon. Bye bye. Cardinal Monday. Come on, the Buru Sazamun Gano na Vote 104.3 FM. Not Odenibo. Of course, I'm teaching as ever. I know ego. I'm all about the money. All this money, even in a poor man's world. Alright, so now see no dalono. Chetano, IJE AFIA ga-abịakwala again next week Saturday. Saturday ebe ọbụla na cheta azụ on Monday, of course. So ọbụrụ kita on Monday maka na apịachigo m. So na-eche ọmalịcha egwu m ga-eji wee nabata wee si unu bye bye. Decide ya kedu egwu unu chọọ ka m jiri wee si unu bye bye. Egwu. I'm thinking. Ana m eche. Alright. Okay, have fun move man the very local. So Kaijirin Ogoli, Cola Boy featuring Bami. Since soon actually suggests, we don't want to suggest, soon actually suggest. Don't worry, Angela can suggest. You all know well, you all know fune well. So na see no bye no. Cardinal Monday. Day one. Yes, na Cola Boy Gabia Stadium today for the events, food and fashion festival, and of course Slow Dog and every other artist, many other artists, several other artists today and tomorrow. So Amy is gonna out on this food and fashion festival. Ebigi Kala. Hey, Osim Jeno why? Ebigi Kala. Hasim Jeno why? Obidia Chukwu na-enye ya nwoke ọbụla nke nọchara nwa n'ụwa ịchọta ya Chineke nne o mewo gị eze. Where is this song coming from? All right, bye. Chineke mewo eze.